onye mgbasa ozi Eze-Ana Ugochitubelu onye ọmanye ji eme ọnụ gaba n'ihu Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwụ chacha n'oge eriga anyị o front and back yo front and back saja sekali aka gọdị ugwu Igbo si anyị rapụ nke anyị na nke maka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ọkwụrụ ụka abịakwa mmadụ Ugochitubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọma nwụchacha ka ọ bụ na ọ na-etiri ọ nọ na nkụzi tupu abịa ma ume ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi ma lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke isiokwu anyị ji wee bịawo more you need to know about mariners and how to settle the marine spiritual associates. Etu esi akwụ ngọ mmiri, how to settle your spiritual spouse, what is important, more details. This video will not be long. I can tell you this video am carry 20 minutes. Mana genti nke ọma ihe amụta something very unique. Genti, after ka anyị kụzi yesterday gbasalo the water element nke gụnyere the mermaids and the mermaids and the other water elements like the water sprite etc. O nwere ajụjụ mmadụ jụrụ. Ajụjụ ahụ mmadụ jụrụ bụ enwere ike ịnọ na mmiri ọbụla wee lụ ọrụ mmiri? And I would like to give you the correct answer. The answer is yes. Depends the capacity onye na-arụ ya bụ ọrụ ihe onye a mewuru. Ịghọtara ya? Yes. Ihe kpatalụ eji enwekarị problem ihe gbasara ọrụ mmiri bụ na ọrụ mmiri tụtụ na ndị mmiri ewube ndị obiọma. So maka ihe onye ọbụla can easily approach them because they are approachable easily. Then maka ihe all manner of ndị agbagotachara ọrụ ihe gbasara ọrụ the connection with water na-agbalata na mmiri bịa lụọ ọrụ. Mana ọ bụrụ ihe niile a ka onye ọbụla mewuru. Agwara m unu na onye ọbụla nọ n'ụwa, virtually everybody, will link with water directly or indirectly. Ekwuru m ya. Example, ọ bụrụ na blood dị n'ahụ onye ọbụla, anyị mago na 70% of it is water. Ngwa unu nwere ndị nwere direct link na mmiri, nwee ndị nwere less link na mmiri indirectly. Then ndị nwere direct link na mmiri ahụ nwekwa capacity. Enwere ndị wụ mystic in nature. O nwere ndị bụ abụrụ ka m esikọwa ka ịghọta. O nwere ndị ọgbụgbọ oku ha and the link na mmiri ha dị too high, of which na ha nwere stake na their spiritual associate with water element. Ọ ndị okwu ha na-ada ụda nwere ike ekwu okwu anụ olu ha. Etu esi wee nwee ndị bụ ụfọdụ nwere ike ịda asị na nwere ike ịhụ ndị wụ na n'ọnọdụ ka echiri ha echichi na mmiri. Ịghọtara ya? Ọkwa ha gbagotara na mmiri to the extent na ha nwere ike ịnọ ebe ọbụla ha nọ kwubi okwu kpọọ ndị mmiri oku haza. Ịghọtara ya? So ọrụ mmiri iwe ọrụ mmụọ. Ọ bụrụ iwu na ị ga-ejeriri n'obodo anwa mmiri onye anwa si ma ọ n'obodo a mụrụ onye anwa bịa lụọ ọrụ mmiri. Ọ bụrụ iwu.
kama na o dipendịrị ihe onye ya arụ ya gba ọrụ mmiri mewu kama na ihe kpatara eji wee nwee ọtụtụ ndị mmadụ na-eji alụ mmiri ọrụ mmiri iziri agwago gị ya na ọ maka na ndị mmiri iwu ndị obiọma so everybody can easily approach them. Even gị nwa na-ege m ntị a gwara m gị etu ị ga-esi wee jiri aka gị ọ bụghị a na ụtụ adụọ n'ụzọ gị na gị na chi gị dị na mma you can approach them as long as iwu nwa mmiri ịghọtara ya bịa ya n'onwe gị dị afọ ihe afụ ma ọtụtụ ndị dị iche iche ma ndị kpọrọ onwe ha ndị white garment everybody can approach them ịghọtago so onye ahụ ihe mere enu mana abezie na ihe onye mewuru dependent na the rank onye daminu na ebe ọ bụ na onye anwa nọ wee kpọọ oku rụọ ọrụ mmiri ọ ga-aza example ọ bụrụ taa ka alụwara ọrụ mmiri enwego in the past mana mma like iji ihe ọmụmatụ wee mara gị atụ dịka na ịma nkụzi m ana m eji ihe ọmụmatụ wee maa atụ ụmụ ya na-akpọ John the Baptist. John the Baptist na-abụsoro ofu onye na-arụ ọrụ mmiri n'ụdị dị iche iche ọ bụrụ na nkọwa ndị ụka akpọrọ ya baptizim mana ihe ọwụwụ mmadụ ije nara ngọzi si na mmiri. Yes, enwekwa so many ways mmadụ nwere ike ịnata ngọzi si na mmiri mụda ma nke ekugotara ekugota ma ọ bụ mmiri ịbada mmiri n'onwe ya direct mana the power ị ga-enweta dependent na onye ọ bụ ya bụ the officiating priest, the officiating person. So John the Baptist so n'ofu onye na-edu ndị mmadụ agbadara mmiri na-ekwubi okwu n'isi ha ịghọtara ya then ka a nata ngọzi si na mmiri. So etu ahụ ka John the Baptist si gwa Jizọs ndị ụka ọbịa etu a ka o si jekwa na mmiri wee jekwubi okwu n'isi ya wee sị na mgbe ahụ o kwuchara okwu na o nwekwara onu dalụnụ mana ihe dị mkpa ebe a bụ na John the Baptist jere ebe anwa je activate ya ọrụ ya o wee nwee ike bido ọrụ. Echefukwara na mgbe Jizọs ahụ na onwe ya according to that allegorical story in the Bible mgbe a bịakwa na ya taasị o jiri ego ya o wee gwuo ụmụazị ha jebe na mmiri ịghọtara ya jee kụta azụ izi akụta si mepee ya ọ naghị afụ ego ejikwa ụgwọ taasị ịghọtara ya. So ya na-achịkọwa bụ na ihe ọma niile si na mmiri abịa then weda ma ndị niile anwa John the Baptist nọ na mmiri wee kwubiere okwu ọ bụrụ necessary na ha niile si na Bethsaida ụfọdụ si na mpaghara dị iche iche maka Panel and every other place wee bịa. So ihe na-achịkọwalụ gị bụ na onye a high ranking person with water can actually be on any river or any ocean or any sea ọbụla tụọrụ ọrụ mmiri ọgazie maka na ihe dị mkpa bụ the holiness, the spiritual capability of the person, the officiating person. Onye nwa bụ ihe dị mkpa ịghọtara ya. So for that reason ọ ga-asọmọn the mmụọ mmiri ka mmiri niile interlink ka mmaziere ga-atụgodokwa gị anya. Mmiri niile nọ n'ala Igbo ọ bụ Njaba ọ bụ Ụlasị ọ bụ Ezu na Ọmọmbara ọ bụ nke ọbụla nwere ebe ha na Naija jam. Mmiri ọbụla dị n'ala Igbo ịgbacha elu gbacha ala ebe na Naija ejikọ ha ncha niile ịghọtara ya gosi na mmiri elu na mmiri a na ha niile bụ ofu. Ị na-achọ ịgwazi m na ndị obodo ndị nọ n'obodo o nwere obodo dị ụtọ na ha mere mpụ na ọtọ nọ mmiri dị na be ha wee sapụ. Ị na-agwazi na ha malụ ọrụ mmiri. Ị na-agwazi m na ndị mmiri ji ha nọ n'ime ịkpa o nwere ndị bụ ebe the proximity ebe ha bi ọ bụrụ na mmiri sochi ya bụ mmiri dị n'ịkpa with security challenges nwere ọzọ ike ije wee and with the advent of private boreholes even mmiri be anyị eze be anyị na-echukwu mgbe anyị dị n'ụmụazị ọtụtụ mara adị echuche because boreholes everywhere mana mgbe ahụ erotara m na ụfọdụ obodo akụọ ekwe ụbọchị ndị youth ji ejeje gwọcha mmiri mana aka nte eyu na ụfọdụ mmiri ụfọdụ a na-echukwu echu ụfọdụ kịta enwerozi access road but thanks to ọdịnala mmiri be anyị na-agbada ebe eji ya ebe ihe na because na m nwere onwe m put more money ekili ụzọ ahụ ụzọ ya dịkwa oke mana ana m achọ ịgwa na o nwere obodo ụfọdụ enweghị dibịa di ya enwere ike mmiri ebe anyị mana mmiri ebe a adịghịzi transferable that is one ụzọ anyị esi wee gị ya. So ị na-achọ ịgwazi m na ndị na-eto ama arụzi ọrụ mmiri. Ị na-achọ ịgwazi m na ndị obodo ụfọdụ mmiri sachapụ na be ha ama arụzi ọrụ mmiri. Ị na-achọ ịgwa m na ndị niile nwere ike ịfụ the entire local government enwere ike ọ bụrụ so ofu mmiri ma ọ ịbụa dị na local government ndị obodo ndị ọzọ ahụ mmiri adọ na befa. Ị na-achọ ịgwa na ha ma arụzi ọrụ mmiri. Ihe na-achọ ịkọwara gị my brother my sister bụ na enwere ike ịnọ na mmiri ọbụla rụọ ọrụ mmiri ọgazie nye kpọtuo ndị mmiri kpọlitefa wee gwa ha na ịbịalụ n'ihi ibu mmiri onye na-etu a ka iji wee bịa as long as na ịbụ an authority a ga-ege ntị ikwu ha n'okwu donye ibu ahụ nke bụ eziokwu. Ihe ị na-edire bụ ịnọ na mmiri a wee kpọọ mmiri chi onye anwa si ya bịa were oke na ịkwụ na mmiri na-etu a wee na-akpọ ya oke ya bịa were oke nke bụ eziokwu na ọ ga-abịa.
ka mmakwa atụ ọ bụrụ na n'ịnọ Amerịka ma ọ n'ịnọ Canada o wee bụrụ na o nwere ezigbote enyi gị na ya dị na mma na-abịa Naijiria o wee bịaruo Naijiria i wee sị ya ngwa ya jee na be nne gị o jee kenecha nne gị wee zie ya ozi wee were ụfọdụ ihe egusi akwara akwa na ihe niile nye ya wedatara na Amerịka nke bụ eziokwu bụ na as long as na onye o nyere ya bụ ihe bụ onye gị na ya dị na mma nke bụ eziokwu na ọ ga-ewetara datin na Amerịka ịchọkwa ime wee bil with right address ọ ga-elukwa etu a ka ọ dịkwa ọrụ mmụọ abụrụ ife dị too tight na ụdị na ị nwere ike ịnọ na mmụọ a zie mmiri ọzọ otu si ya biko ya deliver alụ gị meseji ya to mmiri dị etu ọ ga-eje kama na o si n'ihe onye mewuru so o nwere ike onye ahụ ịkpọtalụ ka o jee lụọ ọrụ abụrụ onye ọkwa ya dị nnukwute ana na ndị mmiri so therefore o menwewu the power summon higher element na mmiri ka ha jee the message ịma na mmiri dị mmiri ọbụla nwere mmụọ nọ n'ime and mmiri ọbụla na-eke ike ọ bụrụ the size of river that matters. Yes, o nwere mmiri nwere ike ipe mpe mana mmụọ nọ n'ime abụrụ elu na ana ịghọtara ya ọ na-eji ozi na-ejesi ike so and o nwere mmụọ ya bụ nọ na mmiri ị nwere ike ịnọ na mmiri a na-asọgbọnụ mmụọ ndị ọzọ ịghọtago ọ na-akọrekt ịghọtago udo obi adị so ya na-achịkọwara gị bụ na weda ma ga-anọ n'iwu ọ bụrụ iwu na ga-anọ na patio na mmiri na vileji gị ihe na-achịkọwara gị na onye kọntatrị bụrụ onye nwere the power to do it onye mmụọ sienu sosi ike na-apụ apụ na-enwere ike ịnọ na mmiri ọbụla kwubi okwu na mmiri gị ịghọtara ya nke ọzọ ihe dị mkpa bụ the holiness of onye na-alụ dị ọrụ nkwanụ ọrụ mmiri ọ bụrụ ị chọrọ ịlụ ọrụ mmiri ịdakwado eme mpịtọ ma iwu nwoke ma ịbụ nwaanyị ihe ọzọ gị nwa ya amazi as a person chọrọ ka arụ ọrụ mmiri gbaa mbọ ikwena ka onye ọbụla na-eme mpịtọ rụọ ọrụ mmiri yes ndị mmiri na-asọ mpịtọ and nke ọzọ mmadụ eduna jee na mmiri jee na-eme mpịtọ na mmiri ịghọtara ya gị nwa na onwe gị a na-alụ ọrụ ga-anọ na state of grace onye agha alụrụ gị ọrụ ama abụ onye na-eme mpịtọ amọndọ ma ejekwu na mmiri na-eme mpịtọ minus that one gị nwa na onwe gị nwa mmiri as long as dị sago ụtụ feed echi gị ị akwarubu ihe ọnụ na-eri jee na mmiri jee yọọ ayịyọ emere gị ya amagoro m na atụ maka mmakwago nyekwa gị anọda metọdụ ga-abara uru ọfụma ọ bụrụ na amụrụ gị ihe dịka na-ese na amụrụ ụbọchị ọbụla ụbọchị ọsọsị mụọ gị edozi mmata maka na onye mmiri enwere ike ime onye mmiri na eke enwere ike ime onye mmiri na orie enwere ike ime onye mmiri na afọ enwere ike ime onye mmiri na nkwọ so ọ bụrụ na iwu nọọsụ amụghị anaghị na orie na ọtọmatikali na iburugo nọọsụ ụlọgwụ ndị mmiri ọ bụrụ eziokwu so nke ọzọ bụ na ị nwere ike iji ụbọchị ọmụmụ gị why nji agwa ndị mmadụ use ụbọchị ọmụmụ gị like mụnwa amụrụ m abụ nnukwu onye mmiri denụ bụrụkwa na amụrụ m ụbọchị nkwọ ụbọchị eji efe ana mana ihe na-achịkọwara gị bụ na ụbọchị ọbụla wụ ụbọchị ọmụmụ gị ị nwere ike iji eje na mmiri dị olete ndị Igbo fọbidiri bụ ọ bụrụ na eze na-ebi okwu na be anyị ụbọchị eke ụbọchị ndị ichie gaa akụ na azụ you can come to the stream rụọ ọrụ niile ya mana gaa akụ na azụ on that particular day so mana that one so n'oge nke m na-ebido ọrụ a eji m ụbọchị nkwọ kwara ihe ọnụ na-eri nkwado obere efere jekwu ndị otu m na mmiri ụbọchị ahụ gbanatara gwakwa ha na kwanyecha ha ibu asa ahụ gwakwa ha na ụbọchị nkwọ ọzọ na mma aja kakwara ha agba ụbọchị nkwọ ahụ bịakwa sịkwa na ọkwa ihe anyị yọrọ n'ụbọchị mbụ ka nna ayọkwa na tata jezakwa ha bikwa ha sakwa ahụ emere m ya 4 consecutive nkwọ my brother my sister mee ya you will see the result nwaanyị nji wee sị gị mee ya n'ụbọchị ọmụmụ gị bụ na the day you will rush into this world bụ ụbọchị ya spiritual element ya spiritual associate is so active. Example, if bụrụ nwaanyị nwere ike ederie date ọ ga-eji mụ ngwa n'ụlọ ọgwụ ọdọ even before the date imemebie o nwere ndị nwere ike ibi ụlọ ọgwụ ụbọchị orie ha mụọ nwa na afọ nwere ndị ya abịa n'ụbọchị eke ha mụọ nwa na nkwọ o nwere ike ime 4 days ife n'ụbọchị dị akọ na-etu ọ ndị gị na ha so the day
their entities, their elements, as spiritual associates, welcome in this gross material world. Bo ụbọchị anwa ka gị na mmụọ na-eri oke n'ụbọchị anwa ka dị so active n'ụbọchị ọmụmụ gị. So ihe ọ pụtara bụ ị ka nwee close link with mmụọ niile na-eje ozi n'ụbọchị ahụ. Ị nwere high stake n'ụbọchị anwa na iyo ayịyọ na ọ ga-abara gị. So ọ bụgoro na ị nweburu ohere ụbọchị iji alụ ọrụ mmụọ ma iji ekwubi okwu, make sure na ụbọchị a bụ ụbọchị ya ị nwere spiritual ihe na gị dị high. N'ụbọchị a na iwepụtara ya n'ụzọ pụrụ iche dịka ụbọchị iji ekwubi okwu n'isi gị, maka ihe ọ pụtara bụ na mmụọ niile so gị n'ụbọchị dịka ụbọchị anwa na mụnwa ụbọchị nkwọ na ha dị so active. So ihe ọ pụtara ụbọchị a ụbọchị because the day I shall go to this gross material. So make sure na data ụbọchị a ga-abụrịrị ụbọchị iwepụtara n'ụmata na iri enwe efe, mana agwakwara gị o na ị nwere ike iwepụta everyday ọbụla dịka ụbọchị iji ekwubi okwu like my humble self. However, ọ bụrụ na iri enwe efe kaba arụ n'ụbọchị eke, ụbọchị ọwụ ụbọchị amụrụ gị, example ọwa eke, ọ bụ Orie, ọwa Afọ, wepụta 5, 10, 15, 20 minutes for your spiritual exercise mgbe iji eme meditation. Reason bụ na n'ụbọchị ahụ ka mmụọ ashara gị na ị nwere link with mmụọ niile na-eri oke n'ụbọchị ndị a. So dị afọ mgbe ọ bụla ọ gbajuru gị kpọkuo ha n'oge mkpa, kebe eziokwu na ha ga-enyere gị aka. So gịnị ka m na-ekwu na ya, ị nwere ike iji aka wepụta ụbọchị ndị a, ụbọchị ị ga-eje na mmiri, enyecha ha oke, ewụchapụ ahụ, yọkwazie gwakwa ha nkwa. O nwere ihe na-atọ mmụọ ka ị ka agba. Yes, o nwere ihe na-atọ mmụọ ụtọ ka ị ka agba. Having a booking an appointment with them. Once you book appointment with mmụọ, o gosiri seriousness. Example, na ị na-abịa na nke enyi nwoke wee gwa ya na ya abịa ụbọchị ụka nye time, na onye nke sịrị ya okay I will come, mana no time, no appointment, no nothing. Ọ ya ekata eke onye nyere ya appointment more serious. Etu aka ọ dị na mmụọ. So gị na mmụọ ka agba, ịfụ na mmụọ ga-anọ in the waiting, knowing fully well na ị na-abịa maka ihe dị etu a iji maka ya abịa. It shows more seriousness. So ndị ka na-ekwu m kwuru maka ya bụ ịbụrụ onye mmiri, nwee ka ya gbaa mbọ sọọ mpịtọ, ndị mmiri na-asọ mpịtọ, sọọ ọgwụ, sọọ ekworo na anya ukwu. Ndị mmiri is for peace. Ọ ya ka jisi na mmiri adịghị enwe ilo. Ihe ọbụla lụrụ unyi mmiri ka eji asachapụ ya. So ihe ndị a ka ị kwesịrị ịma. Ịchọzi ịnene vidio in full, ebe ọ bụla isi watch m from all my social media handle, isi na Facebook, ya na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite, mana my Facebook page Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbara gị afa miri emi ma ọ rụọ ọrụ mmụọ, sendịkwado m meseji na WhatsApp 08057837672. Onwe ajụjụ ọbụla ị nwere na ihe gbasara ọdịnala Igbo, jụọ m na WhatsApp, aka m enyere gị aka. Ị na-echazie vidio a, please like our video and share it. Believe in me, you might save life by sharing this video. Ya gazie ka ara ifụkwa echi niile na oge awa by 9 AM. Ya gazie.